Ndị ọma ekene ọmanụ, ndị Igbo ekenekwa m unu. Ekene ọmanụ tata. Asị m ya makwala anyị mma, ụbọchị tata makwala anyị mma. Ka anyị gaba n'iru na-agbanyere maka na ama m na egbukwago m oge dịka anyị si egbu. Na-agbanyere anyị ka nọ n'ọnwa nkọwa asaa, nkọwa ịsaa, maka na ọgụ ọnụ ka anyị ji bịa n'oge a. Anyị ji nkọwa ịsaa bịa. Anyị aghọtago na ịsaa bụ okwu na-abụ a bụ ịbọ na ise, anyị wee nweta ịsaa. N'ime ka anyị nọ wee na-akọ kịta gbasalụ ọnwa ofejiọkụ mbụ gbawala abụọ nye ife eke, Igbo wee nọdụ nyefe agwụ, nyefe ifejiọkụ. Ebe a ka anyị nọ ya nọ n'ọnwa a ka anyị nọ kịta, ka anyị na-egbuli. Nke a bụ ozi nke ịtọ, ọkwa ya, ozi nke ịtọ n'ime nkọwa ịsaa, n'ime ịsaa na ife ndị ọzọ metụtalịa dịka na ndụ anyị nwa bụ ndị Igbo. Tata ozi njibịa afịa bụ Uba Ji. Uba Ji, ekenekwa m unu ka anyị ra wee nọdụ n'ụlọ tata. Ntọchukwu ekene ọma, ndị mfụla afafa ekenekwa m unu. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele, dịka unu si wee malụ. Ya na ebe m ga-ebido tata bụ maka na ama m na tupu anyị elute na asaa, anyị nọ n'isii ka anyị nọ wee kọwa maka agwụ, onye ozi, mmụọ na-eweta ozi, mmụọ wetalụ ndị Igbo, kpọlụ ndị nkụzi dị iche iche, ụmụ ozi wee bata. Ebe a ka anyị si bido, maka na dịka anyị si ghọta na ife niile Igbo na-eme, ife gbasara Igbo zuru oke wee pụta. N'agbanyeghị na anyị ma na ụwa kịta ghara agha, ife ụwa ji ghaa agha bụ maka na anyị nọ n'oge, anyị nọ n'oge azị, anyị nọ n'ime oge azị. Ya na ime oge azị, anyị ma na ụdị nsogbu niile dị iche iche ụwa ga-agha agha, maka na fancha kpata okike ụwa, nghọta okike ụwa ndị Igbo ji wee dị mkpa. Na-agụla anyị oge ebe a nọ. Ya na oge anyị nọ n'ime kịta, oge anyị nọ n'ime kịta bụ oge gara agha, n'ime ụwa gara agha. Ma na-agbanyere ọ bụrụ ya kpata na ya ama nkọ ife anyị na-akọ maka ya, maka na ọ bụrụ sọ ụwa mụ na gị gara agha. Mgbọsị gara aga, izu ụka gara aga, anyị ma na na-ekwu maka Turkey na Syria, etu ume ọmụmụ si wee meefa gbusisi ọtụtụ ndị mmadụ enwere ụlọ. Anyị ma na eje ife dịka Syria na 6 million nọ homeless, onwere ifefa nwere obe fe nwere ife ọbụla. Anyị ma na anyị jee n'obodo ndị ọzọ dịka Ukraine na-anụ agha. Kedu ife m ji na-akpata ife ndị a aka? Etu ọbụla ọnọdụ anyị si dị, etu ọbụla ọnọdụ gị nwa bụ mmadụ si dị, etu ọbụla ọnọdụ mụ nwa bụ mmadụ si dị, o nwelili onye ka mma. Maka na anyị niile bụ ndị ka anyị rafu onwe anyị n'ime ụwa aghara agha. Maka na ụwa aghara agha, ọ dịlụ m nwa njọ, dịlụ gị nwa njọ, dịlụ anyị nwa njọ. Mana ọ n'ime ụwa a, ụwa anyị fụrụ onwe anyị, ya na anyị ga-ebi. Maka na ndụ Igbo, ụwa Igbo bụ ụwa a na-ebi ebi, ụwa a na-eme eme, agbatarọlịa n'ọsọ. Anyị ama nsị maka na ụwa gara agha na ife esili ike, na anyị ga-eje kwụọ ụdọ. Anyị ama nkwụ ụdọ. Ọnya ka anyị ji bụlụ Igbo. Na Igbo kwu sị na mberede enyilu dike, ma na mberede ka eji ama dike.
mana onwe ka o ya esi wee dị okenye anọdụ na-ata ikikeleze. Kedu ife o ji ata ikikeleze? Ọ na-amụkwu papa maka gịnị? Na ife ka nte bakwutere nte n'ọnụ. Mana gịnị ka nte ya eme? Nte anyị eji maka ya kwụọ ụdọ mba. Anyị ma na ndụ ndị Igbo na fama nkwe ka anyị mee nke anyị mee. Ọ alụ ka ọ bụ ya na ụwa anyị fụrụ onwe anyị ka anyị ga-ebi. Ọ nara anyị ka akụkọ ụwa anyị, ọ nara anyị ka akụkọ oge anyị. Ọ bụladụ na anyị ma n'oge kịta na nke bụ ego oyibo eji wee meghali anyị anya, anyị wee tụbịa na anyị afụkwuru ya afụ. Mana ọnya kpata o jide mma na anyị na-atụsa ife ndị anyị na anyị na-atụsa ka anyị wee nwee ike wee ghọta, wekwalịa wee gbakwa onwe anyị ume, wekwalịa wee dụkwa onwe anyị ọdụ na ama ka ọnọdụ ịnọ adị njọ na o nwere onye ka mma. Nke a bụ eziokwu. Ya na oge na-abịa n'ọsọ ụwa anyị, ọsọ ndụ a anyị na-agba, ụfọdụ ga na-ada, ụfọdụ ga na-ekuni, maka na ọ nwere mgbe ndị mbụ ndị mere ebe a ebe obibi jisie anyị na ebe a bụ ebe a na-anọ ife niile adị mma. Ifefa gwara anyị bụ na agha ọnya kafa ji kwadobe anyị, nya kafa ji nye anyị gwa anyị maka mbụ gbawa abọ, si na abọ weta ịtọ kwue na anyị ịtọ n'ime, na onwere ebe anyị na-adapụ, na onwere ebe anyị gbaje, na onwere ebe anyị na-eje. Si na ịtọ kwue si na anyị anọdugo, na ọ bụ na anyị ga-anọ, na ọ bụ na anyị ga-eme ebe a ebe obibi, na ọ ga-enwe ndị ga-akụzili anyị, na ọ bụ na anyị ga-eme ebe a ebe obibi, maka na ọ na-ịtọ ka fanyela anyị ikenga. Wee kwue si na ikenga a ka anyị ga-eji nọ, ike a ka anyị ga-eji ga, ike a ka anyị ga-eji bi. Wee kwue si na ya bụ ikenga na o nwere iwu, na o nwere nsọ, na anyị ga-adị uchu na ikunie chi ya ekunie, ịgaba chi ya esole. Wee si na ịta afọ wee banye na ịnọ si na anyị anọdugo, mana kedu ka anyị ga-esi nọ, kedu etu anyị ga-esi nọ? Wee kwue si na a ga-ekwu maka ise, wee nye anyị ise. Na ise bụ gịnị? Na ise ga-ekwu na etu anyị ga-esi wee nọ n'ụwa bụ etu afa si anọ na mmụọ, na etu anyị ga-esi nọ n'ụwa bụ etu fa si anọ na mmụọ. Kedu etu fa si anọ na mmụọ? Kedu efe bụ etu? Ya na mmalite ọnịnọ ndị Igbo n'ụwa bụ ịjụ ajụjụ etu, kedu etu a ga-esi mie? Kedu ka ndị ọganigwe, kedu ka onye ekulum, kedu ka ndị a niile bụ ndị mbụ na-abịa n'ụwa akpaghalị na pụọ ọlịlị jisi na anyị nwa ga-anọzi bụrụ ndị ga-eme ebe a ebe obibi? Kedu ka ọ ga-esi wee dị etu a? Chekwanụ ka mgbanyegoro fon a biko, na onye a enyekarịa na m nsogbu. Na ebe a ga-abụzilufe ebe obibi. Ụmụazị wee tibe mkpu, kedu ka a ga-esi mee? Ndị abụ ndị egede na ya aghọtara ka anyị ga-esi mee. Agwafa na unu bịara ebe a, unu bịara ebe a ịmụchi ụwa, unu bịara ebe a ọlụ. Nya gịnị ka a ga-eme? Okike jụọ kedu ife a ga-eme? Ka onye ka m ga-eziga? Isi mapụta agwụ mapụta. Ọsị gịnị? Ọsị na ya ga-eje, na ya ga-abịa ka ya gbazie, ka ya kụziela anyị, na ọ ga-akpọ ndị ozi ụmụaka ndị ọbala ọkala, ụmụ ozi musis, na ya ga-akpọ fabia. Mana ọ n'isi ka ọ gwara anyị na ya bụ onye ozi, na ya bụ egbe ọzọ afa dị iche iche, wee lụọ ife dị iche iche. Ofu oge ọkpọ onwe egbe, ofu oge ọkpọ onwe udene. Dịka m si wee gwa unu si na anyị nwere afa anyị na-etu ndị a, ọ n'isi a ka anyị nọ. Ọgwa anyị na ọ bụrụ si anyị aga na onye akpọrọ kpọọ ibie, nya anyị atụ n'ụjọ, anyị atụ n'uche, na asa anyị ayịrọ na onwero ọnọdụ anyị fụrụ n'ụwa akarịlịa, maka na ya akpọ ndị nkụzi, na ya akpọ ndị nkụzi dị musis, na ya akpọ ndị ozi, na anyanwụ bụ mmụọ ozi kpọ ndị ozi, na onye ya kpọrọ kpọọ ibie na fa ga-abịa, na fa ga-akwudola anyị, fa wee nye anyị onyinye dị iche iche. N'ime ka anyị nọ wee tụsa onyinye agwụ, onyinye dị iche iche. N'ime onyinye a ka o ji kpọọ ọra ndị mmụọ oso ndị ya na anyị wee bịa kpọọ fafa. Na ịsaa ka anyị lu wee na-ekwu maka ịbụ, ya
arọ anyị kwuo na abụ ịbụwa obi na-agụ oge, arọ bi na-agụ, arọ obi na-agụ oge. Maka na Igbo zoro ọtụtụ ife ezo ị na-ekpughe ọ na-apụta dịka nsikwu na ndụ mụ na gị anyị ama nkọwasị ndị Igbo ya nọọ ntụpenye ka anyị na-atụpenye maka na ọ karịrị mụ na gị, ọ karịrị mụ na gị. Igbo emi ka Igbo dị omimi. Mana ịba anyị fụlụ n'obi na-agụ oge ka maka ọnya na ise bụ ụbala ikenga, ka maka ọnya na ise wee nye anyị saa. Ebe a ka anyị nọ kịta wee na-ekwu maka gịnị? Wee na-ekwu maka ifeji ọkụ. N'izu gara aga atụsam ife niile gbasalụ gịnị? Ifeji ọkụ. Mana akpọrọ m ya ifeji ọkụ, akpọrọ m ya ufie ji ọkụ. Ufie ji ọkụ, gịnị ka m ji kpọọ ya ufie ji ọkụ? Akpọrọ m ya afa dịka o si wee nwee afa o ji bụrụ mmụọ bụ nyanwa nwee ike dị n'ime ọfịa ọlụ ugbo. Ya tata ebe anyị ga-enetu abanye bụ ụba ji. Ụba ji a n'ime ofu ife a ofeji ọkụ, mana anyị ama kpọzi ya ofeji ọkụ this time. Anyị ga-akpụ ya ọfịa ji ọkụ dịka anyị si malụ a na-akpụ ya ọfịa ji ọkụ, a na-akpụ ya aha ji ọkụ. Ife niile na afa ndị a niile nwere ife kpata eji kpọọ afa dị iche iche, maka na afa dị iche iche nwere ife fa na-alụ. N'iji wee nye nkọwa ife gbasalụ ụba ji, aga m ebidokwa n'ebe anyị kwụsị, ebe n'ime isii n'ime agwụ wee dabata na ịsaa, ebe nyere nkọwa gbasalụ ọkpala agwụ. Ọkpala agwụ si na ọ bụ sọ njọ nyala ọkụ anwụ n'unu afadu. Anyị mana agwụ kwụsị na nyanwa bụ nne agwụ, na nyanwa bụ nne agwụ ụdị ọbala, na ya ga na-esi ọgwụ, na ya ga-esi ọgwụ ya ga-eji wee mee ka nwa ya gbanwee, maka na ya chọrọ inye onyinye dị iche, na ya chọrọ inye onyinye dị iche wee mee. Maka na ndị Igbo si na iwere aka nne tie nwata, iwere aka ekpe kpọdebie ogogo anya, dịka nne, dịka ụdị ọbala. Etu o si kwu na gbasara ọkpali ya, na-agbanyere na ọ bụ sọ njọ, mana ya ga-enye onyinye dị iche. Na nyanwa bụ ụdị ọbala ga-abụ egbe, na nyanwa bụ ụdị ọbala n'ime ebe a ọ zara egbe. Mgbe ọ zara egbe bụ mgbe ọ bụ Holy Spirit ọ sị na a ga-ezitie ka ya bịa kụziela anyị bụ ụmụaka anyị ga-esi wee nọ. O wee kpọrọ ndị ozi niile ya na ya ga-anyị wee bịa kụziela anyị ka anyị ga-esi wee nọ. Ọnya kpatara na Igbo n'isi Igbo bụ agwụ. Ife niile gbasara Igbo isi ebe agwụ, isi gị nwa bụ agwụ, isi m nwa bụ agwụ. Agwụ isi ọra, o nwere ife karịrị ya, maka na ọsọ ya nwa bụ mmụọ olu Chukwu nso. Mana mụ na gị mana Chukwu bụ afa ndị Igbo nyelụ, maka na Igbo enwere afa fa kpọrọ ife a kele ife niile na fa kpọrọ ya ama amasị amasị. Ya na mgbe ọ kwelu nwa ya nkwa, ọkpọ onwe udene nne nkwọ. Mgbe ọ kpọrọ onwe udene nne nkwọ, ọnya ka njikwe na anyị nwere afa dị iche iche anyị na-etufa. Udene nne nkwọ na nyanwa bụ udene na afa nyanwa ga na-alụ bụ ije na-akpata afịfịa ọgwụ, ya ga na-etinye n'ime ite a, maka na okwu na a ga-esi ite a ofu arọ na ofu mkpụrụ ụbọchị. Na di ya bụ arọ, agadi nwoke ka akpọlịa bụ arọ, ga na-akpaghalị ite nụnwa, ga na-akpaghalị ite a, ọ ga na-akpaghalị ite a na-esi n'ọkụ. Na nwa afọ bụ afadu, na ife ga-abụ ọlụ a bụ ịkpata nkụ ka ọ fụ na onwero ife ga-eme ka ọkụ dị n'okpuru ite anyụa. Ifukwa ebe akpọlịa ọkpa nkụ agwụ, ifukwa ebe akpọlịa ọkpa nkụ agwụ. Mana okwu si na nwa ya na ọ ma nlachakwa ife dị n'ite a wee lụọ oge esiela ọgwụ a ofu arụ na ofu mkpụrụ ụbọchị. Mana anyị amụgo ka ụdị ọkụkọ a si adị na ọma mma etu a. N'ime oge a ka ọ na-elu, a na-akpaghalị ite, ọ na-asụ pụtụpụtụpụtụpụtụ,
ọmapụbụ ife na-asụ asụ mata afadu n'aka ọ lachalị ya ka ọ na-alachalị ya ka ọ ghọta ife na-emenụ ọgbapụ ọsọ nne echụbịa. Anyị akọgo m akịka ọtụtụ oge mana m ga-egbuzie nke kịta maka na mana ebe ọ gbanwedebe ka ọ na-agba ọsọ ka ọ na-agbanwe ka nne ya na-agbanwe ka nne ebu na-agwụ na-agbanwe ka nne ebu na-agwụ na-agbanwe ka nyanwa bụ diọkpala na-agbanwe maka na ọ mụta na ọtụtụ ife zolo ezo. N'ikpeazụ ọ gbanwee bụrụ mkpụrụ mkpụrụ ọka ọ ghọọlụ nne bụ ude na-agwụ nne nkwụ mgbanwee ghọọ ọkụkọ ojii aghịlịgha were ụkwụ abụsasịa akpụ ọka maka na ọ ghọọlụ ọka jee banye n'ime ebe erusala ọka nne ebọsasịa ma chọta ofu mkpụrụ ọka ọ ghọọlụ n'onya ka ọ nolie obu anya n'afọ mesịa mụọ anya ka ọ mụlie ọ gbanwee onyinye okwu maka ya onye ya ka ọ nyelie anya anyị ma na-emesi n'afịa gbanwee anyị na-akpụ ya afadu osi n'afadu ọghọ ife ọzọ ọghọ adụji. Ebe a ka m ga-ebido tata maka na ụba ji ka anyị nọ na ya ọghọ adụji. Kedu ife kpata o ji ghọọ adụji? Kedu ife kpatalụ m ji metụ ife ndị a aka? Ka anyị gabazie n'ozi m ji maka ya bịa tata maka na anyị ma na ndị Igbo na anyị bụ ụmụ ọfịa. Igbo na onwe ya bụ ọfịa. Ife niile Igbo na-eme dịka unu si ghọta enyego m nkụzi gbasara nkọwa Igbo na chi. Kọwaa anya anyị ka nọkwa n'ime maka na dịka m si kwu ọbụna adụ ọgụ ọnụ Igbo ka Igbo jikwa kọwa nwekọfa na chi. Mana ofeke ga-asị ka fa na chi nwekọzi gịnị kpata kịta ife niile ghasasị onye ọbụla na-ata afụfụ. Onye gwa gị n'ebe anyị bịa n'ụwa n'ebe anyị bịa bụ ili elele n'ime afụfụ a ọṅụ dị ya tata ndị n'ọchị ndị na-akwa tata gị nwa n'ọchị mụnwa na-akwa tata mụnwa na-akwa gị nwa n'ọchị. Etu a ka ụwa dị ya na ife niile na-agbanwe n'ime oge anọ ọnya bụ oge ka anyị na-ekwu maka ya tata maka na anyị nọ n'obi arọ na-agụ oge anyị na-akpọ arọbinago ọnyanwa ka anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu maka ọfịa ya ka anyị na-ekwu maka ya. Ya na gịnị ka anyị na-akọwa na ụmụ ozi agwụkpọ wee bịa nyela anyị aka ka anyị wee nọsie chee n'ụwa wee nọtịa mma wee kpaghalịa mụchie ụwa wee nwee ike ịnọdụ ụwa agwala anyị na-agha. Ọ sị na ya ma nọ agha ka a na-ajụ ka anyị ga-esi nọ na-ama n'ụwa bụ agha mana ya ga-abịa ka anya anyị akọ na uche nye anyị ike mmeli ya ka iji nwee ike nga ya ka anyị ji nwee ike nga ya ka Igbo ji nwee ike nga. Ya na ịbanye n'ozi m tata ndị ozi agwụkpọ bịa bụ ndị anyị kpọrọ ọbara ụkala ndị bịa inyere anyị aka ndị so bịa inyere anyị aka. Anyị ma na arọ na onwe anyị na-ekwu maka ya bụ akaọra anyị na-ekwu maka ya bụ ichie ndị ichie ya na ka ọ ghọọrọ adụji ka o si n'afadu ghọọ adụji. Ebe a ka anyị na ya si wee nwee nwekọ na mmekọ maka na anyị ma na ọfịa a na-ekwu maka ya bụ ọfịa adụ ana ọnyanwa nwe ji nyanwa wee de ya na ichie ndị ichie bụ nyanwa nwe obi ọnyanwa bụ chinwe obi nyanwa bụ chinwe ọfịa nyanwa bụ di ọfịa bụrụ chinwe obi. Kedu ife ndị a na-akọwa? Tupu mụ na ya anọlụ kịta abụrụ mmadụ bilu n'ụlọ nwee obodo kedụzi ndị bụ ndị ọwata kedụzi ndị bụ ndị aga ama. O nwelu ndị bụ ụzọ debe obodo a tupu gị nwa anọdụ. Kedu ebe okwu a n'obodo ị dị? Ije n'okwu a n'obodo ịghọta ka obodo gị si malite ọ gaa obodo gị na-amalite
kedu ka ndị mbụ si wee malite i wee nwee ebe anyị nọ inwe kịta ọkpọ ọnya obi nna gị be nna anyị obi nna anyị obi gị nwa ị na-ekwu maka ndị ichie ndị a niile ị na-ekwu maka ya na ngị nwe ị na-ekwu maka ya onye isi ndị isi niile bụ gịnị arọbinagụ ọnyanwa bụ onye isi ndị isi niile gịnị ka iji kpọọ onye arọbinagụ ọnyanwa bụ agụ Nwofia dịka anyị si kwu na fa nwere afa o nwere oge anyị tụlie oke nkịta bụ ụzọ o nwere oge anyị tụlie kedu ife kpata iji tụọ enye oke nkịta bụ ụzọ ndị ichie oke nkịta bụ ụzọ iburofu ụzọ fa bụ ya ụzọ ọfa bụ ndị ọwata fa bụ ndị aga ama ọfa awatala obodo ịnọ ya obodo iji eme ngala ịma ka o si malite ịma ife hibelia ngwulu be nna gị ji eme ngala ụmụnna gị ji eme ngala ịma ntọ na ya ịma ka o si malite kedu maka ikwu nne ebe ike nke ka ike gị si ndị mgbe ọgụ gị ịma ka fa si malite ịma ka fa si malite ịma ka fa si malite maka na ọgịnị ka anyị na-etu oke nkịta bụ ụzọ ka ịghọta na onwe ndị bụ ụzọ na ịnọkọtara gbakapụta mmụọ anọkọtara gbakapụta ịnọkọtara gbakapụta anọkọtara mgbakapụta ọṅụ ka anyị na-enwe n'ebe fanọ na-enyefe ekene na-enyefe otuto na-agbanyero na anyị ma na ndị ndufie bịa dufie anyị si anyị tibe isi n'anị si anyị tibe isi n'aja si anyị nyebe nne na nna ndị ọzọ otuto mana ndị afọ isi na afa gbawapụta dịka anyị si ghọta na ube adị eje n'ukwu ọpụpụ daa na ube ga-adalili n'ukwu ube ọfama bụ ndị etula afa oke nkịta bụ ụzọ o nwere ọ ga-akpọ ọfa agụ Nwofia n'ime agụ Nwofia ka anyị nọ ya tata n'ime agụ Nwofia ka anyị nọ ya tata ọfanwa ka akpọrọ agwọ tụrụ mbe na agwọ tụrụ mbe na ọ ga-atụ okpokolo maka na ọ nwere ife agwọ tụgide ka ọ tụta mbe gịnị kpatara ya na mgbe fa bịa n'ụwa fa ụzọ adịrọdụ ịganugo ebe ụzọ na-adịrọ ịmara aka na ịmara aka ekpe ịmara iru ịmara azụ ịma na afịfịa Njuọfịa jụọ gị n'ọfịa isi ka ị nebe anya n'anyanwụ ka ị wee na-abe ka ị wee nakwa n'ụlọ ịma na ijide anyanwụ wee na-ene wee chee na ị na-aga ogologo na ị na-ana maka na ifuena na ịmazi ebe ụzọ dị ịma na ife ị ga-aga bụ okilikili ife ebe ị ga-afụ onwe n'ikpeazụ bụ ebe afọ ị nọ wee malitekwa wee fube ụzọ so na ọ nwere ebe ị na mana ndị a bụ anyị na-akpọ oke nkịta bụ ụzọ ndị anyị na-akpọ agwọ tụrụ mbe na-agbanyere n'ọtụtụ ife kafafụ na-agbanyere n'ọtụtụ agha kafanụ na-agbanyere n'ọfa amele ọfịa ọbụla ụlọ ọfa amele ọfịa ọbụla obodo ya na onye anyị na-ekwu maka ya kịta bụ nna isi nnafa ichie ndị ichie melụ mụ na gị anyị ji bulu Igbo tata ichie ndị ichie kedu ka fasi wee menwe nye ọghọlụ ebe bụ obodo ịgasị itiga mala ebe ị nọ ịma na oge mbụ na fa kwụ na ifefa ji mala ụzọ bụ ụkwa ya ka fa ji kwu maka mgbe ezi dị n'ụkwụ ụkwa ya na agwọtụlụ mbe bụ ọka afa maka ife ọ na-agwa gị bụ na ndị a gbara agụ ịsa afa eyi ịsa tupu wee nwee ike wee tụnye mkpọrọgwụ ebe mụ na gị na-akpọ obodo na-akpọ ụwa ebe anyị nọ tata ebe anyị ji eme ngala anakwa m anamba anyị ị na-agụbụ unu kedu onye obodo gị kedu onye ebe ị bụ abụ m onye dị etu a dị etu a n'ezie kedu ka o si bido kedu ndị chọtalụ gị nya kedu ndị chọtalụ gị nya etu efe anya bụ afa agwọtụrụ mbe maka na fa nwere ọtụtụ ife fa gabiga ofu ndị a ka etulu ugo mma maka na ụzọ fa amakarịsị ọ n'ime ka anyị nọ tata
ugomma maka na anyị bịa inene tata maka ọfịa ji ọkụ aha ji ọkụ. Kedu ife anyị ga-eji na-ekwu maka ya taa? Maka na mgbe anyị ma gbaalụ ji gbaala ede jebe akwụkwọ, anyị agbaalụgo ji gbaala ede jebe akwụkwọ jee kpata ego oyibo. Kedu ebe ọ debela anyị? Ya na ụzọfe enwero ife dịka ya. Onye ọbụla na-agwa gị na ụzọfa na onwe ife karịrị ụzọfa, ịma na onye a nke bụ eziokwu bụ na onye a akarago akwụkwọ nwa bekee gotia ife gụbịa ime. Ka anyị ghọta na ife niile anyị gbadoro ụkwụ n'ụwa bekee bụ ụgha. Ya kpata n'ụwa ya na Igbo abụrụ ofu. Ọkwa ofu ndị a ka a na-akpọ ụkwụ na-agba mgba. Kedu ife eji kpọọ ofu ụkwụ na-agba mgba? Na nwoke dị n'ime fa, ndị ichie oke nọ n'ime fa, na ndị a bụ ndị anyị na-akpọ ndị okike ji akpata ndụ, kpamkpandụ. Okike na ụba jufa na-arụ. Onye kpata na ije obodo dị iche iche, nwaanyị bekee na-achọ nwoke onye ojii. Kedu ife ọ na-achọli ya? Maka na ụba ọmụmụ julie na-arụ. Ụkwụ na-agba mgba. Onyanwa bụ ụkwụ na-amụchi ụwa, ụkwụ mụchila ụwa. Kịta bekee ji gị nwa na mụnwa amụchi ụwa maka na o nwere onye ọzọ fa nwe. Ọsụkwa ya nya bụlụ royal family fa ka n'idi iji gị wee mụchi ụwa. Onya ka eji kpọọ fa ụkwụ na-agba mgba. They are the most fertile. Ebe a na-akpata ndụ, kpata nwa, kpata ụba. Ofu ndị akwa ka akpọla ege ntị. Maka na ebe ị nọ ka chi nọ. Abịa n'ebe m nọ na-achụ chi. Ejena n'usi aja na-akụ gbamgbam na-achụ chi. Echena maka na ifi niile ebe a na ị ga-akpọ onye ọzọ niile obodo oyibo na ị ga-akpọ onye ọzọ ọ na-akọmuniketi li na chi gị. Mba, ebe ị nọ ka chi gị nọ ma ịmalụ chi. Maka na fa bụ ege ntị. Kwue na fa na-anụ. Afa nke ikpeazụ wee bụrụ gịnị? Eze Nwudene. Ọ ebe a ife ndị a niile m ji na-eme nsọ maka na ife mkpa ga-akpatụsị aka tata. Ọ ga-abụ na-akpụ ya afa ka ị na-enwe nghọta miri emi nji akpọ afa dị etu a. Dịka isi ghọta na anyị ma na mbụ na agwụ kpọrọ onwe ya egbe as Holy Spirit, mmụọ dị ebube, mmụọ dị asọ bịa sị ka ọ bịa kpọrọ ndị ozi ụmụ nyanwa bụ di ọbala, nyanwa bụ nne anwụ. Maka na anwụ bụ ama nke ife. Nyanwa bụ nne anwụ kpọlụ ụmụ ọkala ọbala ndị ọzọ oge eji wee nye anyị bụ ụmụ nkụzi. Maka na gịnị na ọfa zitela n'ụwa na ọ bụ na fa sị na anyị gaa n'ebe a na fa ama mgba anyị aka. Fa wee kwado mụ na gị, kwado anyị site na ndị a na-akpọ afa kịta, ndị dịka Ọfịadụ. Anyị wee nọdụ na ebe n'ụwa nke ndị Igbo n'ebe aka mere ọfịa ọbụla ụnụ. Mana tupu anyị nọdụ na tupu ọkpọ onye Ọfịadụ na anyị adụji na anyị ma na ọ bụ ụzọ wee chụgodi anya bụ ọsọ wee gbanwee nya na onye ọbụla ọka ka ọ na-achụ anya bụ ọsọ ka ọ kpọrọ onwe Udene nne nkwọ. Eze Nwudene. Eze Nwudene. Udene nọ n'ọkala ụwa na-abụ ụwa mmụọ ụwa mmadụ. Ọkara onwe nnụnụ ọzọ nwere ike ịgafe nwee ike ibi ndụ a Udene na-ebi. Sọsọ Udene bụ nnụnụ na-ebi, anụ na-ebi ọkala. Ya ka fa ji kpọọ ọfa Eze Nwudene. Mana ndị a niile bụ afa, ọ bụrụ afa akpọ mụ na gị, ọ bụrụ afa akpọ nna gị na nne m. Ndị akpọrọ afa bụ ndị ichie. Ndị ichie elofuna ichie nwoke, ichie nwaanyị. Kedu ife iji kpọọ ọfa ichie nwaanyị? Maka na fa nwere ụmụ ọkpụ adaọra bụ ụmụ nwaanyị nọ n'ime fa. Ọnya kpatara na ị na-ekwu oke, ị na-ekwu nwunye n'Igbo. Ya na Akọra bụ ichie ndị ichie. Akọra nyanwa na onwe ya bụ gịnị? Nyanwa bụ Diọfịa. Nyanwa bụ arọ Obinagụ.
ọnyanwa bụ arọ bi n'agụ ịkpọlụ obodo gị, ịkpọlụ be gị. ọ bụ na Chukwu nyele ya aka, ị ga-afụ na ọ bụ na ịlụgo ụlọ ma ọ na ịkarọla ụlọ na ike na oge ị ga-alụ ụlọ, a ga-enye ya na ebe ị ejela ụlọ ike ije ebe ya efu na ebe ị na-alụbu ọlụ ugbo ọ ga-ipelu mpe ka ị ga-ajezi kịta alụ ụlọ ghọọ ụlọ gị na ndị ọzọ ga-eshift banye, gị na ndị ọzọ ga-apụ n'ebe ịnoto n'ebe a unu nọ wee too, unu ga-arapụ ebe a unu nọ wee too, eji enye unu anị n'ọfịa na-agụ ebe ị na-ejebu alụ ugbo, ọlụ ede, ọlụ ji, unu alụbịa ụnọ before na-ama 10-15 years o chenjiena, ọghọkwana obodo, ọghọkwana estate, ndị mmadụ ebichisikwana ya nke a bụ iji wee nye anyị obele ntụpeta azụ ka anyị wee ghọta ya na arọ bi n'agụ bụ nyanwa bụ arọ obi na-agụ oge, mana ka isi kpue afa dịka nsi nye akpọmafa dị iche iche, ka isi kpue afa ka o si alụ ọlụ, ka ị ga-esi wee ghọta dịka m si kọwa Igbo dị omimi. O nwere oge ga-abụ mbịa dịka izuụka gara aga, agwa m unu si ụbụlụ m enwere ike ịchịkọta ọtụtụ ife, maka na tupu nwee ike ịpụta wee na-akọwa ife ndị a, ụbụlụ ga-adajugodu ka ị wee nwee ike ịkwaki ya, maka na ịkwa nka ka ọ bụ ịkwa nka, ọ dị ka ududo na-akwa nka, ịkwa oke nka. ọ bụ na ụbụlụ emeghere ma ọ na ọtụtụ ọgba aghalị adị, ma ọ na ọtụtụ mkpọtụ adị, ma ọ na ọtụtụ ife ghalịghalị eme, ụbụlụ aghasaa, ịma nwe ike ịchọka ya, mana ịchịkọ onwe ya butue mkpụrụ obi gị. Ndị ichie a na-ekwu maka ya ga-eji akafa na-akụzili ife ndị a m na-akụzi, onwere ebe ọzọ, onwere eto ọzọ. Ị na-esi nri, ị na-asa efele, ọ na-abịa, ọ na-alịkọnye, ọ na-akpụkọnye, ọ na-ekpughe, ị na-aghọta, ọ na-ekpughe, na-aghọta. Arọ bi n'agụ mana ọtụtụ ife ka ọ na-ezonu, ọfa ga-agwa gị ya na ife ọ na-ezo bụ arọ obi na-agụ oge, ọnyanwa na-agụ oge, ọnyanwa bụ the heartbeat of nature. That is ọnyanwa dịka anyị si ghọta mgbe anyị kọwaa maka ya. Oge na-agụ oge, ọ bụrụ onye na-agụ oge, ọ bụrụ m na-agụ oge. Kedu onye na-agụ oge? Asị na anyanwụ na-agụ oge, mana ọ bụ oge ọbụla ka ị na-afụ anyanwụ, kedu ka isi malụ? Maka na anyanwụ doo osimiri, kedu ka ị ga-esi malụ ife na-akụnụ? Onye na-akụ? Gịnị na-akụ? Asị na ọkụkụ na-akụ. Ọkụkụ na-akụ. Ọkụkụ na-abụla nkọ. Kedu ife na-agụ oge? Gịnị bụ oge? Maka n'anya mmadụ dịka nwa bekee, onye afọ gwa gị na ife na-akụ kịta bụ 8 o'clock, kedu ebe o si mata ya? Kedu ebe o si mata na 8 na-akụ? Kedu ka o si mata na 8 na-akụ? Ọ marọ na 8 na-akụ. Nke a bụ ife o tinyelụ esobi abụla ife a na-eso, anyị kwetazie na ya na-esozie. Ọ marọ mgbe 8 kụ, ọ marọ mgbe nwaanyị kụ, maka na onye gwala ya na 8 na-akụ oge a. Kedu onye gwala ya na 1 na-akụ oge a? Tupu ewepụta oge, onye kpata n'obodo anọ ya bụ UK, London. Na London time dị iche na Manchester time. Manchester time dị iche na Liverpool time. Ya na ọ bụrụ na 12 noon na-akụ na London, ije Manchester ọ bụrụ 12 noon na-akụ. Onye ọbụla na-akụ ife solia, maka na ife ịkpọrọ ife ka ọ ga-abụ, ka ọ bụrụ ka ọ ga-abụ. Mana fasi maka ife na-enwelu ụgbọ oloko na-ebu obulu mmadụ jee London, obu jee na Liverpool ga-abụ maybe hour 4 from London. Maka ifie ka anyị kwekọtazie, ka anyị weluzie ofu oge London akwekọta, ọ ga-abụ onye akwekọta na ọ rapụrụ London 12 noon, ka ọ ghọta na ọ ga-elu Liverpool 4. Olue Liverpool 4, Liverpool ekweta na olutego 4, kama ọ ga-abụ na ọ rapụ London 12,
olute Liverpool aka na-akụkwazile 8 ọ dịka ọ gago 8 hours ekwekọta ya ọbụla ife ekwekọtara ekwekọta ya na mmadụ enwere ike ịgụ oge arọ obi na-agụ oge the universal mind nyanwa bụ ife na-agụ dị oge mana ofu arụ a ka anyị na-ekwu maka ya tata maka na anyị na-ekwu maka gịnị ọfịa ji ọkụ anyị nwee ike kpọọ aha ji ọkụ mana anyị ga-aghọta nọ ife kpọọ anya afa ịghọta ife ọ na-abụ ife ọ bụ na ọfịa ji ọkụ nyanwa bụ arọ bụ nyanwa bụ di ọfịa ọnyanwa ji dị ọkụ ọnyanwa bụ di ọfịa ọnya ka o ji bụrụ ichie ndị ichie ọnya ka o ji bụrụ ichie ndị ichie akọra ichie ndị ichie arọ obinagụ ị na-achị ya n'agụ mana ọ nọ n'obi nna anyị mana ị ga-asị kedu ka obi nna m si bụla agụ obi nna anyị chebu ụlọ ka alụlụ ya ọfịa ka asụcha ma obi nna anyị lụọ obi nna ya ebe a ya na onye ị ga-akwụba ebe a bụ arọ ọnya nwe ife niile ọnya nwe obi ọ bụrụ gị nwe obi ọ bụrụ nna ya nwe obi arọ nwe obi ọnya bụ chi nwe obi ọnyanwa bụ arọ bụ chi nwe obi aka ọra ọnyanwa bụ di ọfịa ifu a na nwaanyị maka na ife niile dị n'Igbo dị ụzọ abụọ oke na nwunye ifekwulu ife ifekwulu ife akwụdebie ifekwulu ife akwụdebie ifekwulu ife akwụdebie ọnya ka ọbụnadụ chi ji wee dị mkpe na abụ chi na eke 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 ịbịa na-arọ ịfụkwa dị same arọ ịfụkwa ya na ịfụkwa arọ ịfụkwa dị same arọ ịfụ na arọ bi na-agụ na o nwere oke na o nwere unye na o nwere oke na o nwere unye ịkpọ ọnya gịnị agadi nwaanyị arọ chinwụba maka na ụba bụ ọmụmụ ya na ọfịa dụ ka anyị kpọzie anya afịa kịta ka anyị dakpọzi ya afadu ọfịa adụ bụ ọkpala agwụ keghalịlụ kpọọ ọnya gịnị adụji ọnya ka o ji bụrụ ọfịa adụji anyị bụ ndị Igbo wee bụrụ ụmụ egbe na adụji ya na ife niile a na-akọwa na nkụzi mbụ etu Igbo na mmụọ si wee nwee nwekọ etu onye Igbo na mmụọ si nwee nwekọ maka na ịghọta ọtụtụ ife afịadebe ya arụ gị na ọ bụgodukwa na ị ga-afụ dibịa ọtụtụ ife ịghọta ka ọtụtụ ife si wee dị ka ị wee mara ife ị ga-emela onwe dịka m si na-ekwu n'Igbo na ọdịnala Igbo bụ ife a na-eme ọ bụrụ iwu bụ na onye ọzọ ga-emele ya kama na ya mana onwe oge elue ije njụ ka ị mara ife ị ga-eme na ka ị ga-esi wee mie ya na ụmụ Igbo anyị bụ ndị Igbo bụ ndị ụmụ egbe na adụji gịnị ka ọ na-ekwu dịka ansikwu na nne agwụ abịarọ maka onye ọzọ na-abụrụ maka ụmụ ha kedu ka o si bụrụ ụmụ ha ọkwa ekwu na ụdị ọbala ọkwa anyị mara from ọdị ọbala anyị enweta ọbala na-abụ bụ anwụ anyị enweta ọbala ọkala si na ọbala ọkala baa na ọbala na-abụ ife ndị a niile bụ ndị ichie gị mmalite gị ọ bụrụ nwa ahụ bekee ọkpọ ọnya your ancestry this is your ancestry these are your ancestry ya anọ ebe ndị gị na-afa nwekọ ebe isi gbapụta ebe isi gbawapụta site n'okike n'imie ebe gị bụ Igbo si gbawapụta ebe isi gbawapụta maka na ịghọta ya ọtụtụ ife edo anyị anya ọtụtụ ife na-esila anyị ike kịta adịla anyị mfe
maka na anyị baazị adapụgo kamgbe data aka. Anyị aghọtarozi etu anyị si wee nwee nwekọ, etu a na chukwu si wee nwekọ, etu a na agwụ si wee nwee nwekọ, etu a na arọbinagụ si wee nwee nwekọ, etu a na akwali ọmụ si wee nwee nwekọ. Ya bụ arọ nne agadi nwaanyị arọ si nwee nwekọ. Anyị aghọtara etu a na anwụ si nwee nwekọ, anyị aghọtara etu anyị na anwụ si nwee nwekọ. Mana anyị ma na a ga-asị gị maka anyanwụ na-agbala, a ga-asị gị maka nke a lụọ agwụ mee nke a. Mana ọ bụrụ na ị na-eme ife ndị a niile mana ịghọtara ọghọ majik, ife ndị a niile ị na-eme arapụ ife o kwesị ịbụnụ bụla ife ọzọ. Anụ ịrapụ ife ikwesị ime na-eme ife ọzọ ọ bụla ịgwọ ọgwụ. Mana gị bụ onye Igbo, na-agbanyere nọ nna gị bụ arọ bụ onye isi ọgwụ, ọnya ka o ji akpaghalị ya bụ ite. Nne gị bụ agwụ bụ nyanwa nwe ife niile, bụ nyanwa na-akpata afịa na-etinye n'isi ya. Mana ọ sịrọ gị gwọọ ọgwụ. Fokwu bụ gị malụ chi, gị malụ mmụọ. Ọgwụsiana ya na ahaji ọkụ na onwu ya dịka afa, maka na ya ekwugo maka ọfịa ji ọkụ, ọfịa adụ na ahaji ọkụ na onwu ya dịka afịa bụ mmemme a na-emelụ ọfịa ji ọkụ. Ufe ji ọkụ dịka anyị si wee kwu n'izu gara aga na-akọwala ya maka nsọ gbasalụ ya bụ ahaji ọkụ, nsọ gbasalụ ọfịa ji ọkụ. Maka na ife ọbụla nwere nsọ nwee iwu. Agwụ nwere nsọ nwee iwu, ikenga nwere nsọ nwee iwu, fa niile nwegbadoro nsọ nwee iwu. Ka ị bịa ị na-ekwu maka nsọ ọfịa ji ọkụ, ị na-ekwu maka ufe ji ọkụ. Mana kịta anyị na-ekwu maka ahaji ọkụ, nke bụ mmemme a na-emelụ nna ochie arọ ya na arọ nne. Ichie ndị ichie agụ nwa ọfịa, ichie ndị ichie agụ nwa ọfịa, ichie ndị ichie agwọtụrụ mbe, ichie ndị ichie oke nkịta bụ ụzọ. Ọnya bụ ụzọ, iburu ya ụzọ, nna ya eburu ya ụzọ, nna ya eburu ya ụzọ, obodo ya eburu ya ụzọ, Igbo eburu ya ụzọ. Ọnya bụ ụzọ tupu ndị a niile mkpọrọ afa wee pụta, gị wee pụta. Ya na ọ dị ka ọ bụrụ na ịma maka ume, iji ume wee chọọ mmụọ, nke nwa bekee na-akpọ meditation. Mana anyị ma na mpaghara ebe o si pụta bụ ife ndị a kpọrọ yoga, bụ ebe ị na-agbado mmụọ, ị na-agbado onwe gị, ị na-akpọghachiri onwe gị mmụọ melụ gị iji bụrụ onye ebu na ebe o si pụta. Ọ ume ka ị ga-eku, mana ị ga-ama ka esi eku ya bụ ume. Dịka oge gara aga, arọ gagasịrị aga, oge nyere nkọwa si na ume dị n'iche n'iche. Enwe ọsọ nwangwele, enwere ume dị iche iche ga-abịa ị na-eku, ị na-akpọlite mmụọ n'ụzọ dị iche iche. Ya na ọ bụrụ na ị chọọ ka ịkpọghachi mmụọ n'ebe gị nwa nọ site n'ekumume, ị ga-ama na ị ga-adajụ, wetuo ume, butuo anya ebe mmụọ ume ị na-eku ga-anaghachi n'ebe o si bịa. Emeghele ya anyị ji afụ ụzọ, iwe na-afụ. Etu a ka ọ dị mgbe anyị na-ekwu maka arọbinagụ, mgbe anyị na-ekwu maka emume ụmụ ọfịa ji ọkụ. Ife a bụ ahaji ọkụ, bụ emume ụmụ ọfịa ndị Igbo na-emelụ nna bụ nyanwa bụ agụ nwa ọfịa. Nyanwa bụ agụ nwa ọfịa bụ gịnị? Arọ, obinagụ, ichie ndị ichie, ichie ndị ichie, ọ nọ n'isi ndị ichie. Ya ka anyị ghọta nke a ka ọ daa gbagwoju na ya anya. Ụmụ ọfịa bụ ụmụ Igbo, maka na ebe a bụ
akọcha ife niile kedu ife anyị ji akọli ya maka na ịghọta onye ịbụ ịghọta ife ị na-eme ghọta ebe isi adị iwu ghọta ebe ife kpata na ịdị emeti ya ghọta ebe nsogbu si wee dị. Ụmụ ọfịa bụ ụmụ Igbo ụba fa site n'ọfịa, ụba ndị Igbo site n'ọfịa, o nwere ebe ọzọ o bidolo maka na ọfịa bụ ife niile. Na arọ gara aga akọwa maka ahajinomics n'ike na iweta ozi ma n'isi njedebe. Aga m eji ahajinomics wee takwu ya n'isi njedebe ka anyị wee ghọta nka na ụzụ nọ n'ime ọfịa ji ọkụ na onye abụ ife niile ma petroleum ma all kinds of minerals inidi ụwa ji wee nọdụ bụ n'ọfịa ka o si pụta, bụ n'ọfịa ka o si pụta. Dịka esi ghọta na ọfịa dị ịbụa, ọfịa mmiri na ọfịa na mana ifefa na-eweta dị n'iche n'iche ma ebe ọfịa ebe o buso okwute ọfịa bụ ọfịa n'ọfịa ka o si pụta. O siro n'ụlọ maka na ụlọ bụ aka amelụ, ụlọ bụ aka amelụ, ọfịa bụrụ aka amelụ. Dịka anyị sikwu na mgbe mbụ mbido kọba akụkọ akwụ si na aka ubili kụọ onwe aka ubili gịnị bụ aka ubili? Aka oyibo, mana nke a na-esi ike tupu ewetazie aka oyibo ka i wee fụ na aka ubili bụ ụzọ tupu aka oyibo abịa nke na-akpọ coconut. Ọkụ onwe ụmụ ọtụtụ ife malite ọ bụrụ gị malitelie fa bụ ụzọ nọdụ ya na ọfịa bụ ụzọ nọdụ. Ọfịa dị n'ọfịa adịnụ enwe agụ nwunye enwe mmụọ onwe ya bụ ọfịa a na-akpọ arọbinagụ. Mana arụ a ka anyị na-ekwu maka ya wee malụ na ụmụ arọ anyị nwa bụ ụmụ arọ ịghọta na ebu nwa arọ ịghọta na afa ya ebu nwa arọ ịghọta na a na-akpọ ya ụmụaka na-akpọkwa ya ụmụ arọ ịghọta na ebu ụmụ arọ na anyị ebu ụmụ arọ na ụmụ arọ bụ ụmụ ọfịa ya na ụba anyị site n'ọfịa. Ụba anyị site n'ọfịa na anyị ama nrapụ ọfịa nwee ụba. Ọfịa larụ ka anyị rapụ ọfịa nwee ife a na-akpọ ụba. Ọnya ka Igbo ji gwa gị si na ọnwa anị nwee egwu gị gbasie okwu ike na anị na ọnwa anị nwee egwu. Ụba gị ekoro n'enu anyị adị ekwu kịta maka Amadioha konenu maka na ọ nwere ife anyị ji mmụọ konenu eme. Ife anyị na-ekwu bụ ọfịa. Ife anyị na-ekwu bụ ebe ife niile nọ ya, ebe ife niile dị ya na ọnya bụ mmụọ ikenga kpọ ikenga ị ga-afụ n'ime ọfịa anyị kpọrọ jelụpụta n'ime ka anyị nọ ya kịta wee na-ekwu na ụmụ ọfịa bụ mụ na gị dịka ụmụ arọ maka na ụmụ ọfịa bụ ụmụ arọ. Kedu ife iji bụrụ ụmụ arọ? Ụmụ arọ bi n'agụ, ụmụ arọ obi na-agụ oge ya na nke ọ bụ na-akpọ ga afa bụ afa gị za ya na nwa arọ ga-ama arọ nwa na-amarọ nne enwere ebe o ji azụ eje. Mmalite ebe ịma nne na nna nwa na-amarọ ndị ichie enwere ebe o ji azụ eje. Nwa na-amarọ ndị ichie anwere ebe o ji azụ eje. O nwere ike rapụ afịa akpọ afịa ife ọzọ mana oko n'enu mana ọdarọ n'enu o nwere ebe o si bịa. O yi etu agbụ ya otugide agbụ ya otute ndị ichie ya na Igbo tute ndị ichie Igbo ghọta na fa bụ ụmụ ọfịa dịka ụmụ ọfịa fa bụ na ụba fa site n'ọfịa
site n'ọfịa. Ya na njiọkụ na-akọwala anyị na ụmụ ọfịa bụ ụmụ Igbo bụ ndị ọkụta olie. Nnife ada n'enu, ọ bụrụ mmanụ na-esi na sky ada. Ọ dabere ọkarodalụ ndị Igbo, o nwere ike bụ na ọ dagolu ndị ọzọ na fa awagide n'ọfịa nke nwa wee mee nke nwa, nke nwa wee mee nke nwa, nọkọtazie mana si n'enu dabalụfa. Ọ dadalụ ndị Igbo ada aka akụkọ ụdị akụkọ a. Ndị Igbo akọbe ụdị akụkọ a mgbe mana si n'enu wee daalụfa. Mba, chachale, maka na gịnị na njiọkụ gwa afa na ụmụ ọfịa na fa bụ ndị ọkụta olie. Ya na odina na-alara ụlọ agụụ agụgbu anya, ọ taba anya agụụ agụgbu anya, ọ ga na-agaghalị, ọ ga-etinye aka ya ga-aba aja aja. Ọ ifefa gwala anyị maka na ọfịa ji ọkụ nyanwa ka anyị ma na ọnyanwa bụ arọ obi na-agụ oge. Ọnya na-agụ oge. Kedu ife ọ na-agụla anyị kịta? Kedu ife ọ na-agụlụ mụ na gị kịta? Kedu ife anyị ghọta n'ife arọ na-agụla anyị? Kedu n'echiche anyị kịta? Kedu ife anyị ghọta ọ na-agụla anyị n'oge? Anyị ma na-enwe politikal nkewa n'obodo nkewa ifụlụ nwaanyị n'ime. Anyị chee na sọsọ ife ọ na-agụla anyị bụ ka onye anyị ga-eje tụele aka n'akwụkwọ. Nke a bụ ife a na-agwa ndị ofeke. Nke a bụ ife eji etighali ofeke anya. Mana ọ ife na-eme eme ka ọ bụ. Mana ka ị na-etighali ofeke anya ka ofeke rapụla ife dị mkpa na-achụ ife ọzọ. Ya na obi na-agụ oge. O nwee ife ọ na-agwa anyị na oge elukwa na ọnyanwa bụ agụ nwa ọfịa. Na-agwa anyị na ọnwa anyị nwe egwu gị gbasie okwu ike naanị. Kedu ife o ji agwala anyị ife a? Maka na ọ kpọrọ onwe ya Uba Ji. Uba Ji anyị ji maka ya wee pụta tata. Na ji bụ isi akụ ndị Igbo. Kedu ife ọ na-agwa anyị? Ji bụ isi akụ ndị Igbo. Ọkwa ebe a ka anyị si wee fụ ebe ọ zalụ ọfịadụ. Ọkpọkwa onwe ya adụ ji. Ọfịadụ ọkpọkwa onwe ya adụ ji. Ọgwakwa anyị si na arọ ji na arọ ede. Ọ kọwala anyị ife niile mana anyị aghọtarọ. Ụbụla anyị kpochiri akpochi maka na ndị ntighali anya na-etighali anyị anya. Onye asị anyị kụọ isi n'aja, onye asị anyị kpọọ isi n'anị, onye asị anyị si na ikwu nna anyị si na Israel a na-etighali anyị anya. Onye asị anyị amụba maka ebe isi dị, anyị kpọba mọmị anyị rapụ nne anyị. Ife niile abụ ntighali anya ka anyị wee daa afọ n'ife a na-agwa anyị na ọfịadụ na-agwa anyị na ọkwa ofu adụ ji, na ọfịadụ, na adụ nwaọfịa, na onye abụ agụ nwaọfịa, na onye abụ arọ, na onye abụ nna ochie nọ n'ọfịa eche mụ na gị. Ọ sị nwa mgbakwute m. Maka ndị na-asị gị na nke a sị nwa ya gbakwute na agụ ama ngụ dịka o si dị n'akwụkwọ fa na-agụ. Mana nke anyị bụ real. Ọ gwala ya na n'obi n'ọfịa na ọ nọ n'ọfịa. Ọ chọtagolo anyị obodo, ọ chọtagolo anyị ụlọ, ọ chọtagolo anyị ebe anyị ga-anọ, gwa anyị si anyị wepụtala anyị gbanwee nwa ya, nye kpọọ ọnya ji, nye ya ede, gwa anyị si anyị tinye ya naanị ka ya mụwanye ya. Anyị tinye ya naanị ka ya mụwanye ya. Ọnya ka iji itinye ofu ede, ọ na-apụta. Ọkwụ ndị Igbo ji atụ inu. Kedu ife dị ofu bananị na-apụta chụrụ ụmụpụta? Itinye ofu ede ibele etu a naanị, ọ na-apụta ọkpọkọrọ ọtụtụ ụmụ nwata. Itinye ofu ji naanị, ọlue n'ime anị ọnwụa, ọ na-eto otota nnukwute ji, mụnyekwa ụmụ obele n'akụkụ nke ọbụla itinyelụ osi gị bịa na ya nọ na-eche na onye a ji ụba, na onye anwụ ọkụ na ọkụ gị dị n'ọfịa. Mana ọ bịara abịa si gị gbaalụ ji gbaala ede gị jebe akwụkwọ. Ijesi akwụkwọ iweta ọlụ ka a na-akwụ ụgwọ ọnwa a na-akwụ ozuro maka iya anụ nwaanyị, iya ebu ego, iya akwa ashebi,
iya akwa ashebi, iya egolu ndị nna akwa, iya agba nkwụ, iya etinye na Facebook, iya ego makeup nwaanyị ya eyi, iya akwa lesi, iya akwa uniform, iya akpọ ndị egwu ogene, iya eme nkewa nwaanyị ya atụ ime, iya amụ nwa, iya ọgọ nwaanyị arụ ya iya eje nye ọgọ nwaanyị ego oje ụlọ ọgwụ, nwanne nwunye ya ara eje ọmara onwere ife ọ na-alụ, iya eje chọla ya ife ya na-eme n'ofu ego anyị na-anata n'ọnwa, n'ofu ego anyị na-anata n'ọnwa. Ị na-anata ego one? Onye ka o zulu? Ya na ụgha ka ọ bụ na akụ adịrọ n'ego odogo anyị anya kịta. Mmadụ ọ na-enwe bilions n'ime ụlọ akụtọ ụfọdụ 2000 nkịtị, ụfọdụ 2000 nkịtị, mana onye nwe ji nwelu ji, onye nwere anyị akpụ nwere anyị akpụ, onye nwere ụgụ na biya nwere ụgụ, onye nwere mango na biya nwe mango, onye nwe pọpọ na biya na-ata pọpọ. Ego adịlọ ọ na-ata pọpọ, ego adịlọ ọ na-ebele ụgụ, ego adịlọ ọ gafee n'azụ n'orola akpụ ọpụta ochie nya etu a pịcha anya o were aka ya ghee nya garị adịgoredi ọsi obinya na mmiri oleele ọyọ ya ọsụ anya ọbụla akpụ ọba anya n'iru bie ọkpala onugbu mekonye ya osinye ofe. Ọ bụrụ iwu bụrụ anụ na azụ ya adịa ka ọ wee ghọọ ofe. Ogili ị na-ege ego dị n'ọfịa, ịkonye ji, ịkonye akpụ, ịkonye ogili, ịkonye mkpụrụ ogili eto mapụta egusi na-ege ego, iya akonwe na be n'iru be gị. Maka ndị a na-agafe alụ anọ fe wele ife niile makọlụta mak site na nke nwa bụ stampin, site na nke nwa bụ nkewa debe saịdị n'ụlọ gị ebe ị ga-etinye ukwu plantain, ka ị nwee plantain, ka ịnọkọta itinye onugbu n'ofu ebe a ịkpala onugbu, n'ofu ebe a ita pọpọ iwufue pọpọ ya na-achị na-akalụ pọpọ na-ata. Ndị Igbo ụmụadụ obi na-agụ oge si na onye aghọlị ka agba. Obi na-agụ oge ọ na-agụ oge. Kedu ife ọ ga-ebu kịta? Kedu ife ọ na-agwa anyị? Ọ na-agwa anyị ka anyị ghọta na kịta na ya bụ akwụkwọ owulu eji kpuchi ndị Igbo anya na okpughee na inweanị. Ọ bụrụ na ị n'obodo oyibo chọọ onye ya akọnye ji, chọọ onye ya akọnye ede, kwụọ ofe ụgwọ ka etinye ya ife ebe a ka ọ na-amịpụta na ịbụ nwa ọfịa. Ụba gị si n'ọfịa, maka na ọbagha si n'ọfịa kpata na ọ nwere ife ime n'ala Igbo. Ị na-echọrọ ji, ị na-achọrọ ede, ị ga-eweta ji, iwu ka ọ bụ. Maka na ji bụ isi akụ ndị Igbo. Ụba ji ji na-enye ha ọmụ na ụba. Ji ka iji akpọ ndị ichie. Ya na Igbo amango ife niile ego, maka na nwa agụ ka ọ bụ. Ọnya ka o ji gwa anyị na oke nkịta bụ ụzọ bụla agụ nwa ọfịa. Ifefa na-agwa anyị ya na ata aja na-agwa anyị na gịnị? Na nwa agụ ada ata aja. Nwa agụ ada ata aja. Nwa agụ ji aja emepụta ife ọ na-eli, maka na onye ọlụ ugbo, maka na onye ọlụ ugbo, maka na onye ọlụ ugbo, maka na onye ọlụ ugbo. Ịbụ lọya ezuro, ịbụ pastọ ezuro, ịbụ nọọsụ ezuro, ị ga-enwelili ife ị na-etinye n'anị. Arọ na-echeghị eche, nna na-echeghị eche si nwa m gbakwute m, nne nwaanyị na-echeghị eche si nne nwa m bịa, na itinye ofu mmụwanyele ya, itinye soso ofu amụwanyelu ngịnya, itinye ọbụla ofu pọpọ ka ịtasi wufue na ofu ukwu pọpọ amịa bụrụ nwaanyị ọ na-amịla ịsọ pọpọ na itinye ofu na amụwanye ya. Nwa m bịa kene tokene anya naanị ka anya ya ụba. Ifefa na-agwa anyị, mana ndị ntighali anya na-etighali anya anyị na-ego ife niile ego. Igo ụgụ, igo ogili, igo ose. Onweze onye na-akọ ose na bie, onweze onye nwere ogo na bie. Igo green, igo garị, igo rice, igo nkenwa,
iwu nwaanyị ọmụgwọ ije na enyi nwunye na enyi ya nwaanyị na-agba akwụkwọ iyi eje na iyi ejebe ego n'ofu ebe ka ego niile asị apụta ọkwọ nke a na-akwụ n'ọnwa n'ọnwa ọnya ka arụ na-agụlụ anyị oge arụ na-agụkwala anyị oge ọwụọ ife ọ na-agwa anyị kịta ọgwa anyị sị na ọlụ ugbo bụ aka gịnị aka aja aja na nwa agụ adata aja nwa agụ adata aja mana akị a ga-aba aja akị a ga-aba aja mana nwa agụ na ọ data aja mana akị a ga-aba aja na akị anụwa ba aja aja bụ gịnị na aka na-aga n'ubi na ọnụ a ga-abụ mmanụ mmanụ na aka na-aga n'ubi na ọnụ a ga-abụ mmanụ mmanụ ọ ife ọ na-agwa anyị ya na arọ na-agụ oge na-agụla anyị oge o nwee nke na-eme kịta anyị ma na mmiri na-arọ ọbụla dịka anyị si malụ na ọ bụrụ ife niile mmadụ na-aga bụ asị na aghụghọ na mmadụ ada agụ oge dịka m sikwu onye gwala ya na ife na-akụ tata bụ 8 o'clock na UK kedu onye gwala ya na 8 o ife o tinyelụ o ka o si tinye onye gwala anyị nọ March kedu onye gwala ya nọ March mma gwara ya o ka o si tinye afa solo onye uke ka ọ kpọrọ nkịtị ya afa solo onye uke ka ọ kpọrọ nkịtị ya mana o nwere ife na-agụnya bụ oge nke bụ ezie n'ezie oge nke si n'okike arọ obi na-agụ oge bụ nyanwa bụ obi na-agụ onye ichie isi chie ndị ichie agụ Umu Ofia ọ gwara kịta n'oge eluena kedu ife oge na-elulu kịta kedu oge elulu kịta ya enwena nzo mmiri nke mzo na-abụ ọtụtụ ndị obodo ndị Igbo emechaa na mmemme a anyị na-aghọtafie ọtụtụ ndị ghọtafielụ kpụọ ọnya arọ ọfụ ndị Igbo mmemme a bụ mmemme arọ na-agụ oge na-agụla anyị oge obodo ji agwa obodo n'oge eluena ije ịga n'ubi sụchaa ọfịa n'oge eluena ịga n'ubi sụchaa ọfịa maka na obele oge mmiri nke ite ezo ya na mmiri ndị arọ ka anyị na-ekwu maka ya oge arọ na-agụ oge na-ezika anyị dị oge na mmiri ndị arọ ada ezona nke mbụ ezona nke ibu ezona nke ịtọ zoo onye ọbụla ekunye bulu ụmụ ya banye ọfịa jee na-asụcha maka na obele oge ịbanye n'itinye ife naanị kedu ife kpata ị ga-eji tinye naanị maka na ịnọ n'udu mmiri maka na ọtụtụ ife ndị anyị ga-etinye naanị mmiri ga-amafa fa nwa penyom arọ ewee mụwanye wee menyo weto wee ghọọ nni ọ ife arọ na-agụla anyị ya na ụmụ Igbo bụ Umu Ofia na ọ bụrụ sọọsọ ego mkpụrụ ego oyibo ka Igbo ga-eji nọ na ọgaranya ngada bụ ọgaranya ngada na nwa Igbo na onye Igbo bụ nwa eze maka na eze bi n'ọfịa na-asị ụmụ mbịa ụmụ arọ anyị bụ ụmụ arọ mana agwala asị arapụzi ya maka ji arapụ maka ede ya na arọ na-elotala anyị na-agụla anyị oge na-agwa anyị ndị anyị bụ na anyị abụrụ ndị konenu na okwu anyị ama nkonenu na okwu anyị ga-anọ naanị maka na arọ nna ichie ndị ichie ya na okenne ya na anyị na fa akwadobegolo anyị ọnọdụ maka gịnị na anyị bụ ụmụ okike na ọnya kafa jikpọ anyị ụmụ arọ ya na ọ bụrụ na ọ na-agwa anyị na o nyere anyị afịa ka anyị wee malụ ọ bụrụ Ngozi Chukwuka na-ekwu nọọ ife mpụta n'ụwa fụ na o nyere anyị afịa kpọọ anyị ụmụ arọ kpọọ anyị ụmụaka mana tata anyị adịkwu maka ndị aka anyị na-ekwu maka arọ ji na arọ ede obi na-agụ oge ekenekwa m unu ụmụnne m ebe a ka m ga-eweta ozi bụ nke tata n'isi njedebe maka na unu mana kịta adị m achọzi ka m bịa n'ogbue unu n'ogbue maka na ife esiri ike ekene ọma nọ ekenekwa m unu
Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbụnadị ọbara dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi ruo n'ebi ebi. Ebe a na-eje eteka, mana ebe a na-eje dị nso. Ekene ọma na ụmụnne m, ka ọ dịbakwa n'oge ọzọ, ka chi foo unu.